Obi Igbo ekene m unu kene ihe na-ejelu Igbo ozi na ụbọchị nke taata na ozi a ji obi abụkwanụ nwaanyị bịa tito mkpu ọkwa na di ya jee Lagos kemgbe anatarazi ya n'ọzọ onye di maka anyị na-ekwenyechi mkpu a na mbido afọ anụ anyị si na oyilije m ozi ya na ife yekwa so the woman na-akọkwa nnọọ ndị oyi ya wee akpọla ka ha bido mee udo uche onye ya na ya na-abụ nwee problem the man wee sị ike ebe ọ dị like that ka ọ gbagote na Lagos ka e wee kpee ya bụ udo ka na kemgbe afọ na di ya afọrọzi ya anya biko Igbo mụrụ nze m ọzọ kekere na ihe anụnwa ka unu fụ maka na asị na chibọ anụ ụzọ ya bụ ife nwekwanụ ka o si dị ngwanụ nọ nenekene m vidiyo anọ ọ dị mma Igbo Chineke kele ma chọọ ezi mapụrụ iche Igbo dị sam ana m ekene ụmụ Igbo niile ebe ọbụla unu nọ na-ahụ ihe omume a chetanụ na o nwere mgbe anyị malitere igosi ụmụnne anyị ndị Ọsụ ndị Awide Mmiri bụ ndị otu onye kpuchiri ihu nọ na-ajụ ajụjụ n'ụdị na o kpuchiri ihu na ọ bụ onye ọ na-asị na ọ bụ onye ESN enwere ndị ajụchara ajụjụ anyị gbachara ihe ndị ahụ n'anwụ na soshal midia enwekwara otu nwaanyị bịakwara nụ sị na di eso na ndị ahụ ajụrụ ajụjụ rukwa ugbu a ahụbeghị di ugbu a o nwekwara nwanne anyị nwaanyị ọzọ bịakwara nụ di sokwa na ndị ajụrụ ajụjụ kpọmkwem onye Awide Mmiri nne aha gị ogene? Afa m bụ Angela Ihedi. Ọ dị m ibe onye ebe mbụ onye Awide Mmiri Ọsụ Local Government. Ọ dị mma esi na di gị so na ndị a na-achọ achọ ruo ugbu a ị nwere ike ịkọrọ anyị kpọmkwem otu di gị na ije siri gaa? Otu ihe ahụ si wee mee. Aha di gị? Afọ ọga m bụ Ikenna Ihedi from Awide Mmiri Ọsụ Local Government. Then oru last month Stainless akpọ ya la phone. Ima onye ọbụla ma onye bụ Stainless bụ onye House of Assembly member, former House of Assembly member. Yes. Nọchiburu anya ndị Ọsụ. Ezigbo afọ ya bụ Honorable Nnọdịmele ka ndị mmadụ mata onye bụ Stainless. Gaa n'ihu. Okay. Ọ kpọọ ya la phone wee sị ya na ọ ga-abịa Lagos because na ihe na-eme na Awide Mmiri na akarịgo na ihe ha need bụ peace. As a chairman of all chairmen, ọga mbụ by them because now ọnụ to go. So oge ahụ ọ na-achị lọya ji aka kọwata leader na onye nọ na seat now. That is ka ha ndị mmadụ na-aghọta ya. Chairman of all chairman wụ chairman ndị village ndị chairman villages niile ka community niile nwere na Awide Mmiri. Community niile enwere na Awide Mmiri. Ya bụ chairman ha niile. Ya bụ that is own chairman. Yes. Ọ dị mma. Gani. So no village. Village, okay. Yes, village niile nọ na Awide Mmiri. Ya bụ chairman of all chairmen. All right. So ọ sị ya na-epikiri mmadụ epik na-epikiri ndị ga-abịa ya na ndị lọ ga-abịa ọga m sị ya na ya ga ka ihe ya na-abịakwa na ya bụzie chairman of all chairmen. Ọ sị na ihe ekwe kpọ ya bụ udo peace because law na-adị apụtakarị n'ihe peace. Ịghọtala? So ole na-eme obodo dị ọkụ na-akpọ ya ọpụta ole eme obodo ewe ike jụọ oyi. Ebe a sị ha bịa meeting na? A sị ha bịa na Lagos State. Okay. Then ọga m gwa ya na ihe mere bụla na ya ga-abịanwu datin na o nwere ka ahụ dị ya ya chụ ihe ji eme ya bịa ọ bụrụ problem ọfụ bụrụ anata ogbuo. Ọ sị ya mba n'oge nke ya na ya nwere problem with Akorusa COC Akorusa Attorney General in Imo State. So na ya nwa dukwara du mee ihe peace ji were nụ ya la Akorusa ahụ. So ya bịa ka o dume peace ka peace re nọ na-awọ na Awide Mmiri. Then ọ kpọkọsịkwara some esere kpọsịa some people and PG General Awide Mmiri bụ Igwe Miami ọ kpọrọ ya nke ahụ bi Lowell kpọkwa some wee sị ha ka ha bịa ihe ahụ. Ọga m sị ya na ya ga-abịa ma ọ sị ya no ya bịa. Ọga m sị ya oke gwakwa m wee sị ya na nwunye na ụmụ ya si na ọ ga-abịa na ahụ obi eruo ha ala ọfụ bụrụ problem a na-atọ egbuo. Stainless si ọga m ya nye m fon onye m kelee ya nna anyị o wee sị m ịyawo na onye nwa bụ Stainless handụrụ the meeting si ha bịa na peace ka a chọrọ na onwe ihe ga-eme azụmụ na onwe mmiji onye nwa bụ Stainless si oke anyị ekwuchi ọkọtọ nwa obere ego
fon ọga m aha ring ya ọ bụrụ a na-etinye ọkụ Lagos branch chairman Awide mmiri ọ sị ya na o nwere ihe stainless gwara ya na nọọsụ ya la na-esiri ịga abịa na daiz ahụ ezienye obi ekweghị ihe na ya bịaba na ya nwa bụ ala etinye ọkụ the way of the meeting na onwe ihe ga-eme ya na ha hiri nne bụ ndị awọ na ha ndụrụ ihe mere bụ ka obodo nwee ike dị mma ọ bụrụkwa na o nwere onye mejọrọ ibe ya na ihe nidiri bụ peace ka a na-etinye ọkụ gwacha m na ọga m ihe ahụ obi abịazie sie m ike bikos m na ụmụ m ekweghị ya ji anyị wee sị ya ngwa ya gaba ha sị ya stainless ahụ abịa sendịara ya 50,000 ihe o sendịrị bụ 100,000 n'ime 100,000 ahụ bụ mmadụ abụọ ofu onye bụ esere with ya nwa bụ Ikenna ihe that is 50,000 o wee sị ha ji ya gbara moto bịawa Lagos ha bịa on Thursday then oru Friday ha nwanụkọ mee meeting so ha mechaa meeting n'ụbọchị Akaorusa ga-abịa Attorney General in Imo State ị ga-abịa na ọ ga-abịa on Saturday by then ha concludezie the meeting that on Saturday then o ruru on Thursday ọga m na-esere esi village gbara moto jeme Lagos then PG Awide mmiri General mbụ Igwe Miami na onye nke ọzọ esi Owerri maka Owerri ka ha bi si Owerri gabakwa Lagos so ha gara ole mezie meeting ya on Friday mkpọ ọga m na phone kee ka ọ dị o wee sị na ihe niile dị oke no peace na the peace ahụ ga-eso ha were bata nsị ya amen o ruziela on Saturday mme na ya ekwuo okwu in the morning in the afternoon mme na ya ekwuo ọ sị m na onye a na-eche bụ Attorney General Imo State ahụ ka ọ bịa by then ebe after 2 ebe enyi so deketazie leta ebe after 2 mkpọ ọga ma nọmba ya bụrụzie switch off nsị mkpọ idemekpo esere nọmba ya ọ gara aga mana no picking kpọọ idemekpo no picking bidozie dị worried ahụ eruzie m ala nkọ na-etibazi ndị mmadụ si ndị ama ndị jere meeting ya ọ dị onye iji nọmba ya si kpọọ ka m mara m ihe na-eme mechaa o mere nwa di ala m a na-akpọ Chika Okorigwe ya nwa bụ onye bịara na onye ede ka m kpọrọ si ya Chika lee ihe na-emeni do help m iji nọmba stainless kpọrọ m ha ka m mara ihe na-eme Chika bidozie kpọwa ọ kpọrọ nnukwu ihe niile o jicha nọmba ha kpọcha no picking but phone na ring later in the evening a na-etinye ọkụ bụ Lagos chairman branch akpọ Chika ahụ back were jụwazie onye na-ekwu Chika kọwara wee na Chika ajụ ya gịnị na-eme ọ sị ya na ha nụkwa ebe a this afternoon Akaorusa bata ka ọ batara na o ruo 5 minutes o ji wee nuturu ọdụ ndị DSS ewe wakpute and their men na ha buru ibu were gbaba egbe to the extent na nke ya nọ na ya enwetabe onwe na egbe a gbara ebe ahụ dị much akpọsịrị ha ma ha niile bụ ndị awa afọ ala wee kpọsịrị ndị na ha ji list ndị DSS ji list wee bịa were mkpọsịrị ndị a niile mechaa chọ ịkpọrọ Akwugo na Awide mmiri maka Akwugo dịrị wee je the meeting ha si ofu onye n'ime ha sizie si hapụ Akwugo la mgbe Akwugo kwara nna ya na o setụrụ ha onye n'ime ndị gịnị na ndị DSS ya ha wee ha Akwugo were kpọsịrị ndị ọzọ nwekwa onye nke ability ati nke onye nke nwere họteelụ a ebe ha na-ehe odidi meeting na Lagos State eduje kpụrụ ya mechazie along the line ha ya kpụrụzie ndị ọzọ were pụọ a na-etinye ọkụ na-akọwaziri anyị na ya ama ebe ha kpọrọ ha je pụtara ha na find out ka amara ebe ha kpọrọ je leta ọkpachizikwa were silence n'ọbụ Owerri ka a kpọrọ ha gbadamakwa ya ndị DSS si Owerri bịa Lagos kpọrọ ndị ahụ DSS si Owerri wee bịa Lagos kpọrọkwa ndị ahụ lọtawazi Owerri labakwa Owerri that afternoon that day so since then
mbịa kpọwazie stainless ka ihe na-emeni stainless si m na ihe meni bụla ga-erelease ha but na ọ bụ ihe taa nke echi nsi ya oke na-emezikwa mkpọkwa ya enwere m ike kpọọ ideme ya before ọ bịakwa pik ekọl m leta ọ sị m na ihe meni bụla the allegation is too much by then ereleaseele igbe miami with ndị ọzọ ọfọzie esere with ọga m among ndị Lagos ahụ akpọ with ndị ha kpụrụ n'ụlọ then njụwazie stainless ka ihe m ga-eme ka ihe a ga-eme gịnị iji stainless asị m kpọwazie COC Attorney General Imo steeti ya n'ọnya nwa na ndị mmiri akpọ ya mmiri agwa ya okwu mmiri mind yara ya law peace ka a chọrọ ime na awọ eji wee mee meeting na Lagos steeti mkpọ COC bidozie jụwazie m ajụjụ ka ihe m chọrọ ka m mee ka ya mee nsị ya biko nna m ukwu biko ikpere m dịla ala ọ dị nnọọ ọbụla ọ ga-esi ka ọ dị mma ka nwanne gị nwoke pụta ka udo chia ya biko mee wee sị m like how many years mme na ọga m nugwere kwa mme bụ nwunye nsị ya ọ sị m like how many years ka mmehụ na ya bigbere nsị na since o ji elu m na mme na ya abịa ọ sị m like how many years nsị ya since like 20 years mme na ya bi o wee sị m so mme na ya bi ọga m anụnye wee na-egbusi ndị mmadụ wee na-eme onye bịa n'ụlọ ọgwụ ya ịmụ nwa ogbusie ha gbasi ụlọ ọkụ mesi ụmụ ihe niile in fact nsị ya na nna m ukwu ọga gị nwere ụlọ ọgwụ ọga m nwere ụlọ ọgwụ ọ na-arụ n'Igbo na-arụ n'oyibo and nke Igbo bụ ọdịnala nna ya afa nna ya bụ ezigbo ọzọ ihe eji mara ya bụ nwoke na-enye ọgwụ maka mkpụrụ nke afọ ọ bụrụ onye na-amụ nwa with operation ịbịa ruo oge eme gị ya site na iri ikikere nke amara Chineke iji amụ ya n'ahụ ọwụ onye mgbọrọgwụ na mkpa ahịhịa yes sir na ndị otu ahụ ka ọga m sikwara pik ya then nsị ya na nna m kwuru ụdị ihe ahụ adị o wee sị m na ọ dị ka mme dị smart more than di m and mme akpọkwala fonu ya again mbịa kwụsị aka Olisa kwuru nke a yes sir mkpọkwa stainless si ya lele ihe aka Olisa gwara m ọ sị m na ihe mere na bụ by then ereleaseele some ndị erelease ọfọzi ọga m wit esere na ndị eburu n'ụlọ esere so ga Lagos esere na ọga m bụ onye sendịrị 100,000 that is the money esendịrị ha 50,000 iji gbara moto wee ga Lagos so ọfọzi ha abụọ stainless gbazie na ihe mere na bụ na the allegation is too much na mmehụ ga-achọ kedu ihe ebukwere ọ gwara gị ihe buru di gị ọ gwa m ihe ka ọ gwara m mana ihe mere bụ na mme ga-aje kpọọ ndị okenye ụmụ nwoke na vileji be ọga m ọ meje ebe ndị nna ya ochu even na ọkakwa ịkapụ mma m wee bịa anyị bịaruo anyị eme entry na anyị na-achọ onye dị otu a so ka o kwenye ka njezi jụ ya ma ndị erelize esi otu ahụ mmeye ọ ka mmana dị step ọkọtụ si ya ga-akpọghachi m azụ m kpọwakwara ya kpọwakwa mma m ihe m ga-akpọ ideme before o mechazie opike kọl so ka o pikiziri kọl ọ sịkwa mkpọbasị ndị mmadụ mkpọbasịkwa ndị mmadụ ka m kpọchaziri ndị mmadụ evening to the extent emechara mkpọ eze bụ eze ndị eze in Osunukwu gọọmenti mkpọ ya si ya nna anyị igwe si ya lekwa ihe na-eme o wee sị na o nwere meeting ha chọrọ ime na-aga amụ ihe a ga-eme mechazie ehi ọzọ kpọwazie ka mmanụ ihe ekwutere n'ụtụtụ because ana m arahụ ụra that day akpọrọ m ya elie asị kpọwazie ya mechazie at last opiki ọ jụwazie m na ọ bụ by this time ka m ijila akpọ nsị igwe ya eweli iwe o wee sị m ọ bụ mme amaala ya hụ na adị bizi mana ihe mere bụ mme akpọla nọmba ọzọ m na-agagharị since then nowhere mkpọ onye ọsị mkpọ onye nsị kpọ onye leta mbịafụ vidio mechakwa akpọ stainless si ya kee ebe ifuru vidio
vidio o nwere onye jiri dị fonu were bịa gosi m Vidio dị gị vidio ọga m ma ndị ọzọ okay so mbịa fụcha na-asị ka enye m mkpọkwa stainless ya si ya kee ihe anyị ga-eme oke o wesị m gwa m bịa ọmịkpọ ndị nwesị ya ndị m ga-akpọ kee ka anyị ga-esi were bịa after all na ma m ebe akpọrọ ha jee o wesị m na ebe akpọrọ ha jee bụ n'Owerri na ihe a na-akpọ ebe ahụ bụ Tiger Base nwesị oke kee ka m ga-esi were gaa o wesị nothing like that mmikpọrọ ndị mkpọrọ bịa mmijos jụọ ebe bụ Tiger Base na-amaghị ama mmigara ebe a mmigwa ha na mme chọrọ onye dị otu a na-aga-enye ndị direction nsị ya mụnwa ọ ga-aganwu ihe ọ sị m na ihe mere bụla ya nwa anụtuole na dị siti ya nọ na gọọmenti na onye bazi na-abụ onye Eziawa uche agabiga so na o nwee ihe ọzọ ya ga-emenwu n'di ya na ndị na mme mana onye nke ya nụtụ onye ọzọ banye onye ahụ ga-ebidokwa memekwa otu ọ ga-esi wee handụlụ gbakwa so na ọka mma na dade ọnụ ihe mgbe m na ọ bụ today and tomorrow ye ka ya ga-anụtụ so mmiri ọchị ya bịa enwesị oke ọ bụ ihe m nwere ike iji n'lọya ọ bụ ngị nwa ama ihe ị nwere ike ime ọ sị m na ọ bụ ihe lọya mmebịaba ngagharịba mkpọ ya ọ sị m na ọ bụ ihe lọya agaghị abịa ya jos anyị bịa mee entry dịtin gwu m ume eme otu mma m ga-esi mee mkpọ onye ọsị mkpọ onye ana m ebe kemgbe ahụ na-ebe na-agbagharị to the extent na mme na ụmụ m anụziela ụlọ anyị gbapụrụ ọ na-eme mbịa ebe ebizie m ọsụ ebe ọbụla ndị ebe onye nke a yọọ m ya ka ọ nabata mme na ụmụ na ndị ụlọ ọgwụ ọga m ahụ ndụ aha ndụlụ anyị anụzi ebe ahụ ihe nna anụzi bụ aja abịa aja eme nke a na-asị gịnị ka m mere agụọ na-enye mme na ụmụ nsogbu since then onye n'ime ha niile Nnamdi Ihedị ọnịkatakwa ọkpọ ma ọ jụọ m kee ka anyị mere kee ka anyị si ama na-ebe ka nga o ji otinyere m so otu a nke m na-ekwu okwu na alara m very far place ebe ọbụla m hụrụ na ha ngigharị mme na ụmụazị and ụmụ m a na-ejezi akwa ụlọ ọgwụ ọha anyị arụzi ọrụ then ka m na-ebezi na-ajụzi stainless mmekwa na-akpọ ya the last call me na stainless mere about 3 or 4 days ago ka stainless gwara m na ya anụzi n'ihe mere bụ na ndị in fact na ya bụzi suspect na ndị na-achụgharịzi ya amazikwa ihe ha na-eme even na ndị release mbụ Igwe Miami chairman of PG general na-agbaziri ya n'ojeje ịkpọta ndị ahụ then ka ya ga-esikwa je kpọta ndị release na nke ya na-agwa m okwu na ya anụzie because nke mgbe mbụ m na ya kwuru ka ọ sị m na kemgbe weekend na ya gwa m na ya eje n'ebe anyị abụ onye asị na ya eje ebe ahụ na onye ji okwu ya na-eme ya kpọọ ya ọsị ya na ya anọ ebe a ya anọ ebe a the last one mme na ya mere ọsịzi m na ya ejebe even na ya hụ gbara ọsọ nke mme na ahụ ya na mme na ya na-ekwu okwu na ya anụziere ya na ya gbara ọsọ so ka ya hụ nwetagodi onwe ya na ya ghọtazi ihe awidemi na-eme ụmụ di m na ụmụnna na ndị ikwu na ndị mụnwa amazi ihe m ga-eme then before nwetazie the direction this side mgbarazie ọ dị mma di gị so na ndị ahụ onye kpuchiri ihu so na-ajụ ajụjụ ọkwa ya di gị iwu nke ahụ yi yelo a na-ajụ ajụjụ ọkwa ya and so na ọ na-eme ihe mgbọrọgwụ na mkpa ahịhịa nọ ihe ọ na-arụ n'obodo ọ dị mma dịka isiri wee bịa ka nwunye Sunday sikwere wee bịa anyị ga-eme ka ụwa niile nụ nke a mekwe ka gọọmenti nụkwa nke a anyị ga na-agba mbọ dịka anyị nwere ike ịhụ na achọtara di gị chọtakwanụ ndị nke ọzọ anyị achọghị ijekwuwe na egbuole ha maọbụ egbube ha ịghọtago ya mere anyị ka na-ele anya site na mba anyị na-agba n'ihi na ndị ọkaiwu otu Protect the Weak International Foundation anyị ka nọ n'okwu a ebe ị bịala anyị ga-etinyekwa aha gị na ndị a ga-agbakwunye akwụkwọ n'ime ka ajụ ese ebe di gị nọ ọ dị mma ndewo maka ịbịa kọsara ụwa ihe na-agabiga nakwa ihe mere di gị na ọ gara peaceful meeting akpọrọ na Lagos
si ebe ahụ fuo ruo taa ihube di gị. Ndewo maka ịbịa kọsara anyị. O Yes, sir. ndewo. eji m n'aka na afụcha anya vidio biko ebe onye na-enecha vidio anụ onye ọbụla mụla akụ maka na ihe na-emezi kịta akarịrị akarị. Oyiri m ozi ịgwa ndị bụ na ebe ị na-aga ka nje pụta bụ ọkwa na adreesị na anyị na-abịa abụghị lokeshọn. Nna ana m ejebe onye dị otu, ana m ejebe Okeke, mụ na Okeke sokwanụ anyị jee ebe Nwafọ, anyị sịkwa ebe Nwafọ anyị na-anata ka anyị jee na nke Mma Ngozi na-ele mmanya. That is it. Na-enye ndị be gị update ebe ị nọ. Foonu dị ọkara ifeksi ya na meseji. Biko ndodododondoloko anyị na-ekpekwana ekpere ebe ụbụ na nwoke anụ nwana, ọ bụrụkwanụ ndị uwe ojii ji, ọ bụrụkwanụ ndị duje maka nwaanyị na-akọwasị na ndị dị mmanụ si ka ọ bụbịa afọ ka ekpe ude are not giving her the right answers to deserve. Ọ bụkwa nnọọ ihe na-edi ya ọ na-ekwu ọbụkwa nnọọ na mkpọrọ, ọ na-ekwu ọ nọrọkwanụ n'ụlọ ọgwụ na-agwafe ọnụ ọbụla o si na-adị na-eme ka ezinụlọ mara ya bụ ife nwute narị breadwinner anụkata achọbụ ya achọ na-akụ ogologo akụkọ na nwere isi ya bụ ife adọrọkwanụ mma. Biko nụ Igbo niile bụ ofu si kwụsị ihe anụnwa na-eme na ala Igbo, ya bụ ife anaghịzi enye ajọ ka ọ dị na mgbe ọzọ.